ndị Roman Empire akọ akụkọ fa nna mụa na-ekokwa o nna na-eko ka mụa na-agwa unu deti na-eko m nwanyị ejidizi otu a akọrọ akụkọ nke ndị Roman Empire akọrọ akọ nke ndị a akọrọ chichichichichichi ihe ụlọ ofe akụkọ a asị gị na ebe a na ndị a nọbụ ebe a nwa like ebe a nkwukwa nje holiday dị iruzi asị na ebe akwa ka ndị a kwa afa na Roman Empire na ha nọbụ hie nke nwa ụna nwoke ife nna afụ ọ na-adago ọwụ ike ọbụrụ blọkụ ịtọfọzi dị a ma ọ bụ mkpụrụ blọkụ ka ndị otu a na ịnweta ka esi wee debe na-edozi dizi tre blọkụ fụ ọnụ ka ọ daa nọ nke fụ ọnụ ma ọ na-arụghị arụ hai nna na-awa m na-edenezi blọkụ jọsụ blọkụ ịtọ ụdị adị na be ya enwere ike ikpo ya enwere ike si nnọọ ka ya yakpụ ya n'ofu nnukwu arụsị kpata eji eprote nna ha na-eme nna ike bụ mụ eziokwu ọ bụ omume na saịdị nke ndị ụka bụ m na saịdị nke ndị omenala ihe niile a mkpokọta ya bụrụ gịnị ha ncha nwafọ ihe niile a maka gịnị obodo ụwa adịrọ mma kpata ihe ndị a niile ji eme na both sides up and down ọ na-eme n'elu na-eme n'akụkụ na obodo adịrọ mma ọ bụrụ mgbe obodo dị mma ife ha na-ekwu okwu nna anyị ha mere ihe ha bụ ya isi na ihe dị nsọ ọ ife ahụ ka a na-asị na ife dị nsọ ọ bụrụ ife ha na-eme ka nkịta onye ọsọ ya bụrụ isi saịdị ụka ka isi saịdị omenala mmeri ka onye ọna na-emeri nna mgbe ife dị nsọ nwaanyị chi kụnye di mmiri bunata na kụnye di mmiri mgbe ife dị nsọ mgbe ụwa bụ ụwa isi na ife dị nsọ ifo na ife dị nsọ ọ bụrụ ife ha na-eme na anyị na-ayakasị onwe anyị arụ fọrọm rizin eji ayakasị onwe anyị arụ fọrọm rizin eji eme destin eji eme bikọs ihe ebidogodo na be gị wee na-ekwu okwu na nka gọọmenti nka nna gọọmenti dị na famili ga-emebe ihe dị ya na-achọ okwu nwa delofanye okwu bifo anyị na-achọ okwu nwa nna achọzi ya nwa abịaghị ịchọ okwu nwa nchọ ịchọ okwu nwa mụ achọ okwu nwa abịarọ m ihe for biznes abịarọ m ekwugo m bifo abịarọ m ihe ka ihe m laik gị ndị ga-esi akọ ka emeri ọnwụrụ na ị ga-esi aka ife m na-akọ abalị uru na-etinyekwa na laik nna ihe ga na laik sef ọ bụrụ efe m bịa I'm here for business because obi adịrọ m mma eziokwu na ọgwọkwụ na obi adịrọ m mma elot nna ndị a na-emebi elot you know amebisie ndete na abịazi ebe ebidozi maka ihe a na-agwa gị ife anyị gasị gị onye nọgo many years amaghị na many years m na-akpọ ya abụrụ ya tụfuo ihe na-etufuru ihe ka nche ma asị gị nọ nke nwa arụsị mmụọ nọ nke ọlị ịnọ di ya bụ ome ọlịfe ekwu nke ọwụ mmadụ nke iji wụrụ mmadụ kịta na-eche uche ọfụma ịma na ịkrọs n'elu ụda moto eji amụọ gị ịma na isi elu ebe a ga nwụọ nke iji wụrụ mmadụ just nọdịgo otu isi wụrụ mmadụ forget science forget anything just chegodo echiche ihe ọ dị ike ya ka ihe dị otu enwe ike ime ihe just chegodo echiche ichesie ka mma na echiche gị ya ga-apụta ansị ya ọrụ ya na-akpọzi ya n'ime Igbo sef na achọghị adịmasịkwa Igbo itoolu na itoolu ịchọ ụgbọ Igbo a itoolu ABS ekwubugo m ya bifo Igbo nke m Igbo with slang emikinyachara obere English as a guy man mmadụ so amụchalụkwa ahụ akọkwa ihe dịkwa serious nna because ichesi ihe na-agwa gị ma na nsa ga-edupụta si tụfuo ya na-etufu ya ife take you time to produce ka e ga-esi pụta kịta oke ka anyị megoro onwe anyị example ka e ga-esi pụta kịta something ịma
ka ife a na-arụ oge ike ndị a na-akpa di ya ụmụ ya na-anya n'onu epikiri ya pikiri ije ije nye ọmamịrị ihu ike ịrụgo ọrụ ya dịka many months ije ka ihe nye ọmamịrị pụta ọ bụrụ na ụmụ onye pụta jọs jide eriri ha nyiri na amịra na nna obi adịghị mma obi adịghị mma na wita dị ntoodo osisi a apị ugbu a na onwe gị wụ na-eme na ịma ihe ma ọ na ịma ihe wetegodo osisi a tara igodo ka ekpe ya ofu ka mfụ ọbọkwa iji bute tools wee na-eme ya mgbe ahụ ike ọ bụrụ ngaji o spoon ha ji eri nri ka eji wee mee ife mụ amara n'ụlọ ndị a but ịma nsị m na all those things emeghị gị exist o nwere ike ụfọdụ dị ụfọdụ adọrọ mana ka ihe na-etu isi wee rụọ ihe ndị akpịsị ihe a na-ekwu okwu etu a ifo na ihe ata eki time so imesi those things nwere ike ọ dịziara ihe nsọ for me otu si ghọta ya obi ka ọ bụrụ na nwa na nna akụ iri kpọọ m ihe n'ite na ọbụla nshi kpọọ m ọṅụ mmanya kpọọ m ọṅụ anwụrụ nke ọbụla yes I'm there but akpọna m nnọọ activist maọbụ youtuber maọbụ influencer nke ọbụla nke a ka m na-achọrọ agbakọ m politician nke njọwụrụ dịrụ ndị ụka ma ọ dịrụ ndị omenala ọ nwere nke nwụ sọsọ nke taịtụl inwe ike inye m nnalụ gị ọṅụ mmanya maọbụ ọsa anwụrụ nwere ike iwere nke a biko adịghị ọda taịtụl biko achọọ m maka ndị gboo ese kịta fasị na ọgbụkwa m si ọgbụkwa famili nwekwa famili ife a na-anaghị eme exist na be ha so onye ọbụla ji chọọ nke ya mma ma ọ na-achọghị igwe onwe eziokwu okwu bụ okwu gị nna okwu abụrụ okwu m so ọkụ ihe ọzọ mwa si wee bịa wee sị ka m gwo maka vidiyo ọkụ ya amụasị nri nna isi na nwekwa ihe ọzọ ọsọ ndị si nri jee mara nke m na-eme ngwanụ ụnụ ya nọ nọrọ ọfụma ọ nwere ime amụghara eme nkwado na vidiyo nọ ntinye kamera mgbe ọsị m n'isi mụ kọrọ onwe tọpik nchọ ịkọ so today's topic a etu nsogbu na biko ndị Igbo fọ ndị na-eme ihe nwa dị na be ha nwere anwụrụ tụfuo onwere ihe mfụ a na-etufuru ya ụnụ chọrọ arụ ọrụ ya chef ka ndị ọcha tinye na chef onwere onye ya kpọrọ ụnụ ndị amị mụ anọrọ na nke tụfuo nke a ka oyi ndị a na-enwechakwala ebe anụ na-eme ihe niile anụ ọ na-eje ụka ọha na-eje ụka adọsi nke ihe ji nọ etu nsikwa ọgbụgbọ nkwe nna kori akọtọ mana ihe niile atụchago m ya ọ na-emechi exist bụ otu nke ndị ụka ma nke ndị ọgọ mmụọ ọgọ mmụọ bụzi a na-akụ iri na ọgọ mmụọ ndị ụka ofu akụkọ a because gịnị ụwa ya bịara ahụ togeda ụwa ya bido mgbe ụwa bụ ụwa nkwugo nye bifo nwaanyị iru nata na kunye udie mmiri aka m mmanụ mgbe aka m ahụisi akabeghị m nka ndị generation 90s nna ebere m na-emerụ ndị generation 90s eziokwu ebere m na-emerụ generation 90s because ndị a niile ebe a ka ihe bidozi at least mebe onwe ya ọwụ na ụmụ nwere kaseti iri ya ebe a na-ere wine ebe a ka ihe bidozi tọnụba anwere ike mecharụtụ anwere ike fụcharụtụ ma ọ mecharụtụ but ka m kụzie from 2000 nsogbu dịkwa ahụ because ndị a niile kpọzie ya 2000 na ga-erofusi all this culture ama m mgbe a peghị mpe ụmụ ihe Netflix a nọ netwọk a ụmụ nọsensị a nọrọ na ọ na-eje ike mgbere otu ọbụrụ ụgba ka mmadụ na-akwụ ọ bụrụ ekpere ka eji ụmụ ihe blokrosiri ya nwee jee blokrosiri jee kpee ekpere jee blokrosiri kpee ekpere ka ihe ọzọ akwụ ụgba ihe ha na mmadụ nọ dị aktiv mmadụ na-emegharị arụ ọ bụrụ ihe kịta anụ eburu fonu ya na jee one side enweghịzi ihe a na-akụ
gba egwu na senta ụmụ ihe kọlchọ ndị a niile adịghị nchọ na onwe ike ịdị na-eme exist kịta because of game inwe ike sị nna akara m na-amarụ ominu n'otego na bai nna bịa na topik ya etu nsukwu vidiyo erika vidiyo ka nkụ nọọ akụkọ tụrụ akụkọ ka anyị kọta awụ maka gịnị ndị na-etufu ife dị na be ha si nọọ ihe nwa biko afọrọ m n'ezi na-eji etufu ya bikos na ihe anyị na-etufu bụ ife ya agbakwa flaịt ebe a nụwa mpụ n'obi milionia ọ bilonia ọ bịakwa flaịt ebe a nụọ jee muziọm ebe a nụọ na-enene ọ na-enene ihe na-akwụ ụgwọ kwa na-enene ihe o jezie na biya ọsị nke dị na biya etisufuo ya ọ na-apụ ala ya sigide nwoke na ị na-apụ ala sigide nwoke na ị na-apụ ala nwoke oh god nna onwelo maka ihe m kwu maka mmachikwa azụ to mgbe ụwa bụ ụwa efu ụmụ nwaanyị na elu onwe ha wanside na-akpọ ụga ma ọ na-atụsu wel ma aka na-atụsu wel kịta na-akpọ ụga efosia ogbe ụmụazị ya nọdesịa different distance na-egwuchara onwe ha egwu ụlọ ihe obodo a na-atọ ụtọ ụlọ ihe kịta ya na-eme kịta ebunye handi ebunye fon oje one side na-apị ma o buru tablet oje one side na-apị gị enwezi na-emegharị ya so ihe eme ụwa niile ji yakọzie ya ka ọ dị otu ọ dị onwezi onye mụ iru ya onwezi onye maazụ ya so mana ihe owe n'ụlọ etu nsikwu na ya gbakwa politishan ka m na-eriprit ihe m kwuru ya gbakwa aktivist nke anyị ji eme YouTube bụrụ YouTube ọ na-eme ihe Instagram ma ọ na-eme ihe ya na-akpụ ya nke ọzọ ihe ọbụla anyị nọ na soshal midia biko abịaghị m ya merọ ndị vidiyo anụ maka enye m laiki gị enyela m laiki gị biko jide ya taa ya taa olee esi estu etu a nsi esi nke m ihe n'idoro m ya just malụ ihe ya eme nnọọ ọ bụrụ na ịma si ndị nke ha ka biko na ọ na-etufuzina ọ na-ewute m na-etufu nke nọ na be anyị ọ na-ewute m bịara ibe a ọsọ ife a bụ isi na ife dị nsọ ife a dị nsọ maka na mgbe a mere dị nsọ bụrụ ya na-emekịta mgbe ya na-emekịta onwezi ihe dị nsọ ahịa sasiga everything jidezie ihe bụ ihe wufuo isi na-agba m popcorn eziokwu isi na-agba m popcorn mana ya dịba my next video m ga-ata akụkọ ọzọ so ka anyị kọdebegoro ebe anyị kọdebe ka ọ dị peace